Ndị be anyị, ndemelu. Adakụ Adamma, ada, Adakụ Adamma, ada. O nwere otu akụkọ m ga-akọrọ gị. Sị m kọọrọ anyị na anyị na-ege ntị nụrụ ife ị na-ekwu, ma ọ dị mma ma ọ dị njọ. Ee e e, akụkọ a m chọrọ ịkọrọ gị ga-eme gị mụta ihe maka nwata na-elekọta okenye. O nwere otu nwata m na-afụ, ọ na-enekọta mama nnukwu ya. Ọ na-enekọta okenye, ọ na-akpa ike. Ihe ọ na-eme abụrụ obere ihe. Ọ na-edozi okenye, na-edozi okenye. Ọ bụrụ na ịwụ onye na-edozi, ị na-enekọta okenye, na-enyere okenye aka, na-enyekwa okenye, enye okenye ihe o kwesịrị, ngọzi okenye ga na-abịa gị n'isi. Ị gara anwụ ọsịsọ, ị ga na-adị ndụ. Ebe ọbụla ị chọrọ ijeru, ị ga na-ejeru ebe a. Ọmụnwa kwuru ya maka ihe akụkọ a. Ofu onye si ka m bịa kọọrọ unu akụkọ a, wee sị na nne ya na nna ya mụchara ya nwụọ. Nne nne ya wee zụba ya, wee zụsịa zụsịa ya na nwanne ya nwoke. Ha wee nawa na be nna ha, maka na nna ha rụtara ụlọ. Ha wee nwee ego, wee jee rụta ụlọ, wee bịa kpọrọ nne nne ha, maka nne nne ha akago. And ụmụ nke ndị ọ mụrụ ebe ahụ, ụmụ nwoke a mụrụ ebe ahụ, ha anaghị anekọtasị ya anya ọfụma. Ya wee sị na ya nụrụ di, mana ya mụtara nwa. Ya wee bịa kpọrọ nne nne ya na wee na-enekọta ya, ya na di ya. Ndị mmadụ na-akụ ya ọnụ, sị na ọ mụrụ nwa, na ọ ya abụzi na nne nne ya bụzi ihe o ji ga-atazi ya amụsụ. Ya wee kpọrọ nwaanyị ya, wee sị ka ya nọrọ 10 years na marriage ya, wee bịa mụọ ejima nwoke na abụ. Na ụfọdụ che na ya mere IVF. O nwere ihe ya mee, wee mụọ ụmụ a, wee bịa na-azụ ha. Ịmarụ na ihe ọ bụ nwaanyị nọ 10 years mana ọ mụtara nwa nwoke dị sound. Ọ sị na ee, ka ya mụrụ nwa, di ya wee tikata. Nne di ya wee bịa tikpọkata nne di ya, wee sị ya na ọkwa maka nwa agadi nwaanyị ya, ya nekọtawa ya. Nne di ya wee soro onye ọbụla nekọtawa ya. O wee sị, ịma na ọ nọrọ 10 years wee mụọ nwa, wee bịa mụchaa nwa, ụmụ ya ahụ wee bịa nọọ 10 years, o wee dịkwa ime ọzọ, o wee dịkwa ime ọzọ, wee mụọ nwoke na nwaanyị. Ya bụ oku nwa kịta wee na-ekene anyị, wee sị anyị, "Onye fụrụ Jizọs jaa ya mma, onye fụrụ Jizọs jaa ya mma, na ọ bụ Chukwu ọma." Ọ sị na ya na-asị gịnị kpọchiri ya afọ, na ihe ebeela akwa, were pillow wee fichaa anya mmiri, wee mee nke nta, mee nche. Nwere ihe ya mere, o nwere ebe ya barọ na ndị mmadụ na-eche ma ya mere IVF, na ya emekọtago IVF, IVF niile failuo ya. Mana nke a bụ na otu esi amụ nwa dị ime ka esi dị ime ahụ adị ime mgbe ene ha anya. Ọ sị ka ngwa ya, ndị na-achọ nwa, ọ matara ha many years ị nọ, mana ya na-asị gị na Chineke nyere ya nwa ga-enye gị nwa. Ọ sị mụ sị ndị nwoke ọbụla ma nwaanyị ọbụla na-amụtabere nwa, mana ị na-eso m na peji a, ị ka ga-amụta nwa. Mana ọ sị gị jee chọọ onye ị ga-enyere aka. Ọ bụrụ na ị fụrọ nne nne agadi nwaanyị, chọọ nwata, chọọ ụmụazị na-ata afụ, chọọ fatherless, chọọ motherless. Ọ ihe ọ sị ka m gwa unu. Owo sị ma gị kpebere chi gị, ya hapụkwa na ikpere Chukwu, na ị na-ekpere Chukwu na Chukwu na-enye. Ị na-ejekwa ụlọ ọgwụ na-ene n'onwe gị. Ihe ndị a niile na ị ga na-eme ya, mana oge Chukwu ka mma. Ga-ekwe ejekwana iji ikute nwa ebe ọbụla n'oge echi ka mma. Adakụ Adamma, ada na-ewetara gị akụkọ ọma. Adakụ Adamma, ndị niile na-achọ nwa na peji ma unu ga-amụsị nwa n'udo.